Yes. To carry fake news, no, they had our people. You know that? I am giving you update, original receipt. Look, I am not mocking Ákwà, and I have no personal neighbor Ákwà. But I think for the sake of all Anambra State, our people should stop being sentimental. The only place even no we problem with these people wanna advocate say Ákwà, we are winning. The Ákwà has been released. Now these are the exact people. I keep repeating it. Exact people who keep coming after everything spirituality, saying that it doesn't exist simply because they want to discourage people from going to church. You know that? Now I don't know what Ákwà is doing differently from even the pastors in the Eme. If not that, na Ákwà, na Agwo, na Ekwensu, na Ákwà Arose, man the pastor na Chukwu. Come to think of it, very expensive. It will cost you almost nothing to go to church. It will cost you almost nothing to go to church. This olive oil and holy water and the mother ego ne ka na-ele. Ego ne ka na-ele. Ofu ego Ákwà ji wee mere mmadụ ofu oke ite. Ofu ego Ákwà ji wee mere mmadụ oke ite. Nwere ike ibute pick up load of olive oil or ọwụrụ mmiri. Nwere ike 1 truckload of mmiri. So from ife ndị mmadụ na-adọka onwere onye kpọrọ Ákwà asị, but for the sake of investigation ndozi obodo a na-eme, you people should go home and sleep. Nobody is victimizing him. It is going to be a free investigation. Ákwà apụtaboro page Ákwà for the past 3 days, nothing has been posted there. Ákwà apụtaboro ọnwụ na Ákwà apụtago, I know him. He's going to make a video. Pụkwa ka o si ekwu, ndị mmadụ anụ ka o si anụ ọsị ụnụ n'ọkwọ ajụ na onye na-ekwu na Ákwà nwa onye ọba na ide mmiri. Ịghọtago? Na ha ncha niile agwaba narị afụgo m ha ncha agwaba narị Ákwà mmadụ ka ịbụ Ákwà. There is no skeleton in your cupboard. Ọkwa ifụlụ ụnụ nya Ákwà gbowe oke ite ma ndị pastọ kpedewe ekpere. Nya Ákwà gbowe oke ite ma olive oil si elezina. Ákwà gbowe oke ite ma holy water si elezina. Ọgwụ ụnụ na-agwọ agwọnụ na ọgwụ ụnụ na-agwọ. Ama m na obi na-ekolopụ ụfọdụ n'ime ụnụ because na ite ụnụ dọwarụba Ákwà, obi na-ekolopụ ụnụ ọwụwụrụ na onwe ka Ákwà esi wee bata ije a ya eme aṅa. Ndị ya awụghara ya aka nkụ, ndị ya agbajiri nwụọ ya aka nkụ, ndị ya ejebe ife ha ya natazi anyị agụtafe ọnụ. So I can understand, and I am telling you na as far as na ite ahụ dị na nke Ákwà ahụ ife ọjọọ ka iji ite ahụ eme, you don't need to panic. Don't worry, he will still come back. Ka ọ na-echukwa na-egburi ite ụnụ anụ. I know, I can understand why a lot of you are crying. Emebughị eme nwoke Ụkọmbadike edena you are welcome back. More contact. Onye nke ahụ contact enu contact yana. Ibe na achụ ego everyday contact ya na-afịa n'ọnụ. Ama no contact ya na-afịa n'ọnụ. Onye ka ọ yawu ife 50 million pụta ịsọvọ ya. Ka ife 50 million pụta ije yọgarịba ndị contact ego. Onye ka ije nwe contact. Everyday contact, more contact, people contact ya na-afịa. It will make me to ask myself, na that those contacts abụrụ mmadụ ka ha. When are you going to be somebody's contact? You gotta go. So, hey man, ka ọdụ ka ya asị na onwere onye ya na ibe na-eso okwu. Hell no. Onweho. The truth is that Ákwà apụtabeghị. But ọ bụrụ na Ákwà pụta, we wish him well. Yes. Emoji jewe abụrụ persecution or anything. It is just because na for ndị na-asị na ọwụ na gọọmenti ma na ha agaghị arrest Ákwà, na ha agaghị ime ka Ákwà wụ the first native doctor. On the contrary, they believe him. Let me tell you, Ákwà is the beginning and the end of Okite na Igbo. Nya bidorie o end ya ye o mawulu onwe. So it is very essential na investigation bidoro n'ebe ọ nọ, because no so no onye introduce ye ko we wike kọwalụ ndị uwe ojii na ndị gọọmenti na ife a na-alụ na eke esi eme nke ahụ nke onye otro difficult. I can see why you are against the past ide ekpere mmadụ ekpere for prosperity. You are against the past ide ekpere mmadụ ekpere for healing. You are against all those things, but you are supporting
Okite. You are supporting Igbo Bisiato. If you are not supporting it, I don't know why he Jakupu Sisi na kunenu na kutuana. Arrest Ákwà na sleepless night. Why you je sleepless night? No one gonna akwe business unu nwelu. All na gonna akwe business unu nwelu. Keri phone enye sleepless night. You should be happy that government for once a week go up. Yes, they said pastor Baine, Bangam, Bishop Baine, Bangam, what be Baine, Bangam, Onyo Solonso, Onyo Solonso, Ometu Onyihu, Ometu Onyana. Now, why would the first to be arrested? On if one day they could to sue no ha, on if one day Bulebu, on if one day sees the properties here, Keka pass away the first person. He was just arrested based on the evidence said though, and the Bianina I'm known here below J. Delete is rank on Facebook. Ndo to a hit. Ndilehana Bakarezo. Ndilehana Bakarezo. I'm a known here. Delete is a video no. But the mother the channel vida Biakowa government is showing me feet. Tamalo. Omokokwala ama gomu mmadụ na ejidere fancha ine nwechara ọdọ ọgwụ be ha hacha ine nwechara ọdọ ọgwụ n'ebe ha bi ọ bụrụ mmadụ na agwọrọ fọ ọgwụ ha onwere nke ịfụrụ ọ pụtara ọwụla ọta chaplet do na Virgin Mary do na Bible do na onwere nke ịfụrụ ọ holy water onwere nke ịfụrụ even you dey feel me. So arrest Ákwà na-enye sleepless night, whereas this is what to you have been fighting. Morning, afternoon, night, on the pastor. Why he 95% pastors, but a little percentage of the Dibia. Now arrest go a Dibia, meaning the government to do serious to work. Instead of you to encourage them for the work they have done, and why urging them to do more and extend their hand into other places, which they have already done by a call number, or go to a pastor, I make arrest. You want to go? So, for me, if arrest Ákwà na panic, fake news. Don't worry. Ákwà eje, but I kite. Na only for kite ahụ na-ekwu uwe ezigbo ife. Mana only for kite ahụ na-ekwu uwe ajọ ife. Ma onye gwara okite o, ma okite na onwe ye, ma onye agwọ okite. Unu niile pechikom. Unu niile asịrị ngono pechikom. Kita ka o gosiri na ọgwụ ka unu na-agwọ. Atọ m ndị gụrụ egwusi ọgwụ ka a na-agwọ. Kita ka unu confirm na ọgwụ ka a na-agwọ. Because kedi ife arrest Ákwà na waru isi no unu skeleton in your cupboard. If you don't have any personal business with Ákwà, why is it that you cannot allow government to do their work? Do their work. Yes. If he's innocent, nobody is going to let us learn how to respect our dignity. For the mere fact that ni melubed there, Ákwà be about to say abundance of money up and down. How are you saying that government? So are you saying that government cannot arrest somebody? Is that what you are saying? Are you saying that government cannot carry out investigation? Is that what you are saying? Is that what you are saying? Because now Ákwà to say bundles of money, it is enough if you buy your conscience that if we feji buy na ha duzi jobless onye n'ime ha chọrọ ịmụ ọrụ onye n'ime ha chọrọ ije boy onye n'ime ha chọrọ ibende down mụta from ndị mmadụ ha ncha niile na-achọzi ego n'enu because na the moment ịgwọ ha na Okite egesi n'enu si na dalụ na ife niile ji Okite ahụ eme waji ife omụhụ ezigbo ife ji eme because onye na-azụ afịa mana ọkpọwara afịa mmadụ n'idere kedu ife ọ na-eji agwọlite ka afịa wee gaba. I'm asking you. Yes, if onye a nidiri wotata ụlọ okpe ekpere jewala onwe ya ọrụ because no man afịa ọkpọwa na shop ya wa afịa mmadụ nwere. Yes, ọ man afịa ọkpọwa na shop ya wa afịa ụwa na-acha shop. So kedu ife unu na-ebela Ákwà na-etipụsịrị isi enu na ana ebe unu fụrụ ndị keji ụmụ okorobịa na-emezi unspeakable things just to make money because na agbara na ebe ha agwọ Okite ite ebute ego egwu ibobo ebute ego egwu ọtọkọnadu ife ịgba na mmadụ ọ na-eme unu fụcha ya fụdị rate ụmụ okorobịa be anyị sizi akwụghalị ụmụazị nke du 14 years ọchọ ọbịa nwa dibịa ọ eji gwọta ọgwụ eji bute ike ọjọ ka asị na ọgbọ ya agba na ahụcha ana ya crime naziri na ụmụazị dị under 25 unu fụcha ya si na ọdụ unu mma unu fụchara ya si na ọdụ unu mma na Okite suppose na ya ala agwa ụmụazị ka aka je na agwa ana m ene ụlọ anya ahụ
ana m ene na a lot of you egosichala onwe unu biko nu Akwa abatabụghị onwe onye na-egbu ya egbu onwe onye kpọrọ ya asị. It is the hand of justice wife ji Akwa aka Akwa dị innocent Akwa ya apụta ọhụ na aka ya adịghị innocent he will go and answer FIFO metal the same with other people. Ọ karịa ihe etu a hapụrụ ndị na-ebugharị fake news ịghọtago Akwa pụta he's going to make a video people ama na ọpụtago o nwere ife a na-ezo ezo nke ahụ nke izi o jechara n'aka ndị ntọ pụta mee video ndị ntọ o wewuzie ndị uwe ojii o wewuzie gọọmenti ịghọtara ọpụtabụghị hapụrụ ndị na-ebugharị akụkọ ndị mechiri ọnụ sinsi na-eche ọdọ aka asị na news na-aga n'agha ha bido ibugharị nwaanyị arrest eji wee do more popular than Rizie makwana Rizie supposed ife ụsụ karịa arrest ya onwe onye kpọrọ ya asị I don't hate Akwa mana ife ahụ ọ na-eme adịrọ mma ka ị na-ekwu and ịma na ife ọ na-eme adịrọ mma ọ bụrụgodu na gọọmenti neche anya afụghị ebe anyị mana ya kwụsị ya na ife ahụ ọ na-eme weda encourage crime ọ na-eme na-enwe high crime rate ụfọdụ ụmụazị na-eje zuru mashin zuru moto mmadụ tọọ ntọ ka ha wee fego ha jije gwa ọgwụ ha eji wee mesọ ntị a na-ekwu ọtọ ka ha sị na amụma ekwu okwu ịghọtago aka m wezugo the update is that Akwa nwa onye ọba apụtabụghị mana Akwa nwa onye ọba anọghị ebe a na-egbu ya egbu nke a dụrọ ka mgbe ndị ntọ dị atọrọ ya nke ahụ ndị oyiwo ojie oyiwo owe ebe ya aka dị more protected. So no panic. I am making this video on behalf of his people. Don't panic. After interrogation aka Akwa kwuru ji ọ na-ala onwe ọhụ na aka enwe ka o si wee dụ ịma na aka akparụ n'eze ka udere ana m atụ inu a na ọ ya kọwaziri anyị onye shiwere ya ọzọ na nke ikpeazụ a aga m bụ nwanne unu nwoke Ezugo daalụnụ.